ololololo ọchịwa bịala m ọzọ n'uwe onye kara aka na onye kpọrọ akpọchi ike ye ọchịwa na London uwe yie ihe ji ego eme na Manchester udele na-eri ozuwe udele na-eri ozuwe udele na-eri ozuwe udele na-eri ozuwe oke ụzọ dị mma n'uwe okubele vampaya ndị moe oji ọbara kwa aka oji ọbara eme ọjị the Supreme Court gọvanọ udele na-eri ozuwe ọ udele na-eri ozu ọ tiribishi ụmụnne ya udele na-eri ozu ụmụ ọ mụrụ amụ ọchịwọ na London ese gị ize baa na France ya eji eme na Manchester udele na-eri ozuwe udele na-eri ozule yi vampaya ndị Imo steeti ye vampaya ndị Imo steeti ye hopu ụzọ dị mma n'uwe hopu jọbara akpa aka amatara m hopu ụzọ dị mma n'uwe n'afọ 2004 ruo n'afọ 2006 mgbe ọ na-esogharị ndị 419 mgbe m na-eme vidio kọpụreji ka m matara hopu ụzọ dị mma ama m ya asụ onye ọgwụ ego ọ bịazi bịa m ọpụredi ihe Supreme Court bịara nye anyị ya as gọvanọ n'Imo arụ akwa nna hụ na n'Imo steeti fada mbịa ka bịa lele onye kpọrọ hopu ndị Imo sa Chineke bara gị